Ọhaneze ndị Igbo ekene m unu, kene nwoke kene nwaanyị, biko na o nwere ihe ọ ya abụọ ọ bụrụ na ekwuru ya n'oge ya bụ ife ya emebi ezigbote ihe. Biko n'udo nenenụ ihe enweghị m chọrọ ikwu bifo nere n'anya wụ vidio. Ndị na-eso Matthias bụ ihe anyị atara ike ejide ha n'oge, dụọ ha ndụmọdụ, gwa ha ka esi eme ha. Mgbe ndị mmadụ bido take away laws into their hands na nyenwa ibukwa ụzọ jeje kpọọ polisi si na-emewe ha nka, na-eme ha intimidate, na-eme ha nka, na-eme ha ọzọ. Unu a graduate go by, unu fụza ndị na-eme preaching n'ụzọ, unu eburu kamera so ha chụ ha, mee ha nka, mee ha ọzọ. One day na ha ebido mmawa mmadụ okwute, from ime okwute ha apịawa bọtụl, from ịpịa bọtụl ha gbawa egbe. Na-emekene vidio ebe ndị ozi Matthias na-agazi around the premises, onwezi ha na-alụ n'ụwa ya bụ ha nwebu n'afọ ha onye na-eme preaching, ha gbanye kamera so ya. Maka mmadụ dịka m, ha metikwa m n'ụzọ, ha metie m n'ụzọ, ha metie m ọnụọ na bọọsụ ịbịa kọọ yati nna ihe dị Igbo emekwada adịghị. Mma akụwakwa foonu gị, mma akụwakwu ya foonu, m were 2x2 dị nso, mma apịakwa gị ya, because ya ha bịa na-eme mmadụ onye mkpe ya force m ka m kweta ihe m na-kweta ọnụ ya. You can force me. Hapụ onye ọbụla ka o mee ihe ọbụla ọ chọrọ ime. Ịkpọrọ gọọmenti, ịkpọrọ Jizọs Kraịst, ịkpọrọ gọọmenti, ịkpọrọ Jizọs Kraịst. Oke na ndị ọzọ na-eme ya, ebe ndị ụka na-amaghị ya, mee nna ya ka Igbo ekweta, unu menye anya ịmazi na you live is the evangelism, let your track record speak for itself. Unu ka na-aka gadiri unu n'ụlọ ụka nwecha pothole ka ụzọ a Lagos Abeokuta expressway bottle dị na ya kali, unu abịakwana na offering. What are you doing with that offering? And lead by example. Ya bụ onye bịa na chọọchị ụdị m n'onye ibido by example. Onye bịa na nke gị unu mechiwu na soke nna tata ndị ọbụla kwụọ na line ahịa eke ndị na-ebe ụlọ ụka tata 5,000 for their time wasting and to encourage them to come more. Ebe na-ese na ndị China jikwa wee lụọ na mmadụ ji microphone made in China na-agwa gị maka Jesus Christ. Ọ the same microphone ka ị na-eyuzu n'ụlọ ụka gị. Ọ the same microphone ị na-eyuzu ọhụ mmadụ lụrụ ya. You abandon those things. That's why chọọ iji okwensu iji ọlụ ya. You abandon those things ndị ọ chọrọ pụta mewezi ya nke gị. Gbawa n'afa itinye mmiri na communicate via kedafia astral teleporting. Gị na mmadụ na communicate through phone and water. Ọ ka esi eme ya mgbe ahụ. Kịta iwere phone na-agba mmadụ, biko emekana na vidio akwa n'ofe m na-ekwu. N'ụmụ gosi ya mgbe onwe Jizọs na ka Jizọs mere ndụ gị isi ala gị mmụọ na ịbịa gị okwu n'otu a. Mgbe onwe Jizọs ka Jizọs mere ndụ gị iwe Jizọs ụmụnne ya tagụ na Lagos na ụmụnne ya na Lagos achụ ụmụnne ya ha nwa Jizọs abịa bebe nwa osu ha akọrị but not talking to you. Iwe Jizọs nọ ụmụ gị ya look at them na suffering isi bịa ala gị mmụọ. Mgbe onwe Jizọs ka Jizọs mere ndụ gị na look at nnọọ grown up tupu apụta otu chọọ ihe ha na-eme aga na akọrị. Look at them. Mgbe onwe Jizọs na gị na ụmụ gị ebe ahụ na suffering, look at them. Ị na-ekwuwari mgbe onwe Jizọs ka Jizọs mere ndụ gị na ụmụnne ya Lagos asụ ụmụnne ya yesterday na Alaba just Facebook onwe Jizọs ndị ụka ọdịnala people gọọmenti bụ nsogbu anyị nwere n'ụwa. They can't talk to government. So nobody can hear. COVID-19, I don't know one cup of rice. After COVID-19, I don't do rice. Which is when we are money. Since Jesus walk, you may okay. Who can want money? Why here? Now in now in this country, now fuel. Who can want? Is the God we know. China when they unbelieve, we have our unbelief. I don't know when watch I. Okay, I call you up. What's Jesus I call you? Do you about history of slavery? How the slave was? The same Jesus said just slave. Why? Look at them here. Look at them. Jesus na Jesus na do. Why Jesus na buy na Lagos? As of every 2 months, Yamu State. About one no no Jesus. No matter what condition on Isiagu Jesus. I'm call no to. Huh? Umunana ta here and there. She don't want to go away Jesus.
We have our own culture. When Jesus when Jesus Lagos. When we say when Jesus, that's since somebody has Jesus, that's go and find what people will do. Jesus is not our problem. Go and find what you do. It's a long now for Lagos. Then I got this young man, not just lose one. Now for Lagos. I never saw Lagos. Not to all over the world. It's a long that's what from Galo. People go one, because I am one, I'm full, everything. Okay, now I know what. Government is our people to survive, not church. Then junior pastor Matthias Ezeaku also for Korean Yozioma. But I video name on him, but good morning, good afternoon, good evening, depending on our location. Because HF1 and Akawan ka unu n'anya ka unu fi ha na-egosi unu kịta na a na-eti mkpu na anyị nwa kwesịrị ka anyị na-ekwu ihe a na China nọ na-discover the latest machine a ga-eji mee mmadụ operation, a ga-eji mee mmadụ surgery na ihe young guy anyị boro microphone bịa n'ahịa na-deceive people na ọ bụje aka n'isi ọgwọ ya ọya. As you can see, somebody somebody na-eri nri n'imi. Now this is 21st century. Koji microphone made in China. Ebe a na-arụ microphone na millions of people job opportunity. And this jobless animal standing here using a microphone made in China, telling people that they are going to heal a sick woman, that he going to heal somebody that he didn't see. As you can see, in Ania. Praise the Lord, with made in China microphone. And when you don't have a single job, you don't have a multiple load, you don't have a steady light facility. And when he will na beki, if we did Africa nada, look at it. I want Africa nada. What is this? A Melon Africa here, man. And you can see it in Ania. Look at the election we are. Old woman like this, so now go see the old woman. Work against you, body a jail noble. What is this problem? Jesus Christ. Jesus Christ. Challenges, the man or worker. You have to have a challenges to confirm that you are negative. Can I hear our youth in a prevalent youth to do it? Can you not cook it? What a broom microphone, not on a street, not shout. Jesus Christ. People are passing through many things. There are people who come to but Jesus comes to Jesus Jesus Christ. I cover everyone here with the blood of Jesus Christ. Jesus Christ, you are the mighty man who can challenge your authority. As you really make this video, and when you get me three or watching kitty, but get them madamo, email me. Oh, God, and there's your mamma, Babula, I'm gonna get chipia. You get regret that day you were the video, say, I'm a ben on the but no, Jesus Christ, it be my embarrassed. Not in my new, I'm gonna what was Samuel Ijua. Yajabaki, when Matthias says, I'm gonna try talk between Igbos and Igbos. In the name of religion, all achieve between Igbos and Igbos. Now, Ndigbo, because he have forced somebody to believe. I'm telling you, I debate to your brother. On Jesus Christ. If you have the one video, never embarrassed. That you get regret that day in your life. I'm telling you, before God and man, I am telling you, Jesus Christ. If you embarrassed.
ebia iju iweta video gị ka ị see m that day ị ga-asị na ije m obodo ekwensu na onye a na-eprechi Jesus onye a bụrụ na onye amụrụ ya akpọ Jesus Christ na onye a ekwensu na onwe ya nye jebe ka video ahụ ọ ga-agwa mana a kwụsịrị ya n'oge before baa n'ihe ọzọ because I don't see the reason why this guy ga-eji gara shop mmadụ na-eme ya embarrass maka na o believe na Jesus Christ ị ga-agwa mmadụ ebe ọ ga-ebelieve ị ga-agwa mmadụ ebe ọ ga-ebelieve. And I'm calling every Christian ambassador, a Christian, if such things should happen by your side, Mwonya hogu tionya his moti here. Maybe back in if any daily boys as my boy now when I video because you subscribe channel this channel be notification get a notification Bobble na post video for man and can ekuzi but I actually ga Monday to Matthias amacha hega amaze boss akpo hache maka na ala aba wagi ma ahia Matthias anche na agụ gbadala ka ọ dị na mgbe ọzọ